anyị na-anabata mmadụ niile na oriri nsọ nke ụbọchị taa. Dịka usoro anyị dị, anyị ga-eji usoro oriri nsọ n'asụsụ Igbo. Ndị hụrụ n'anya, ka anyị hụrịta onwe anyị n'anya, n'ihi na ịhụnanya bụ ihe si na Chineke pụta. Onye ọbụla nke na-ahụ n'anya bụkwa onye amụworo site na Chineke, ọ makwara Chineke. M ga-agọzi Jehova na mgbe niile. Sonu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova mewere. Kọlet maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye a na-adịghị ehesi ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'ikunye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị, site na Kraịst bụ Onyenwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'ebe kasị elu, udo dịkwara ndị ya n'ụwa. Onyenwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị. Onyenwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna. Onyenwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, meere anyị ebere. Ị na-anọdụ n'aka nri nke nna, nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu. Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ nna. Amen. Onyenwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ o Izrel, Onyenwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ Onyenwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-eguzokwasị n'iwu abụọ ndị a. Chineke hụrụ ụwa n'anya rinne, na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst, ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe, ma wetakwa anyị na ndụ ebi ebi. Ka anyị were n'obi nchegharị n'okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere n'iwu, ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala. Kwupụta mmehie gị n'iru Chineke ugbu a. Chịkọta njem gị dịka o si dị n'izu ụka nke a. Si Chineke nyochaa gị, mara gị, ma wepụ ihe ọbụla nke dị n'ime gị nke na-adịghị asọpụrụ aha ya. Ka anyị niile kwupụta mmehie nke dịrị ọra mmadụ. Ka anyị niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, Nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị, n'ime echiche na okwu na omume, site na nleda anya anyị na adịghị ike nke anụ arụ anyị, site na njọ anyị kpachapụrụ anya mee. Anyị ejezighị ije ka o si kwesị, dị ka n'ọchịchọ nke Kraịst. Anyị kpọkuru aha nke Kraịst, ma ya esi n'ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie. Anyị ewere obi anyị niile chegharịa na mmehie anyị, n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị ihe niile nke gara aga. Kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, ka otuto wee dịrị aha gị. Amen. Ka Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka onye unu ike ma gbakwa unu ume n'ezi ihe niile, ka
ka o weta unu na ndụ ebi ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Collect nakwa ihe ọgụgụ nke dịrị n'ụbọchị taa. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Were ebere nabata onye nwe anyị ekpere nke ndị gị ndị kpọkuru gị, kpekwa ka ha mara ihe ha kwesịrị ime ma nwekwa amara imezu ha n'ikwesị ntụkwasị obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị nọdụ ala. The epistle is written in the 8th chapter of the epistle of Paul to the Romans, beginning to read at the 26th verse. Likewise, the Spirit also helpeth our infirmities, for we know not what we should pray for as we ought, but the Spirit itself maketh intercession for us with groanings which cannot be uttered. And he that searcheth the hearts knoweth what is the mind of the Spirit, because he maketh intercession for the saints according to the will of God. And we know that all things work together for good to them that love God, to them who are the called according to his purpose, for whom he did foreknow, he also did predestinate to be conformed to the image of his Son, that he might be the firstborn among many brethren. Moreover, whom he did predestinate, them he also called. And whom he called, them he also justified. And whom he justified, them he also glorified. This is the word of the Lord. Biko ka mmadụ niile guzoro ọtọ. Edere ozi ọma dị nsọ n'isi nke 10. Ozi ọma Jizọs Kraịst dịka Matiu onye dị nsọ dere ya, malite ego na amaokwu nke 16. Ma lee mụ onwe m na-ezipụ unu dịka atụrụ n'etiti agụ. Ya mere, bụrụnụ ndị nwere uche dịka agwọ, ndị na-adịghịkwa aghụghọ dịka nduru, ma na-ezenụ mmadụ, n'ihi na ha ga-arara unu nye n'aka nnọkọ ikpe dị iche iche n'ụlọ nzukọ niile ha, ka ha ga-apịakwa unu ihe, n'iru ndị isi na ndị eze, ka a ga-ekurukwa unu jee n'ihi m, eboro ha na ndị mba ọzọ ya ama. Ma mgbe ọbụla ha ga-arara unu nye, unu echegbula onwe unu otu unu ga-ekwu ma ọ bụ okwu unu ga-ekwu, n'ihi na a ga-enye unu n'oge ahụ okwu unu ga-ekwu, n'ihi na ọ bụghị unu onwe unu na-ekwu, kama ọ bụ mmụọ nke nna unu nke na-ekwu n'ime unu. Nwanne ga-ararakwa nwanne ya nye n'ọnwụ, nna ga-ararakwa nwa ya nye. Ụmụ ga-ebilikwa
megide ndị mụrụ ha, mee ka ha nwụọ ọnwụ. Mmadụ niile ga-akpọkwa unu asị n'ihi aha m, ma onye nwere ntachi obi nọgide ruo ọgwụgwụ ihe niile, onye ahụ ka a ga-azọpụta. Nke a bụ ozi ọma Kraịst. Okwukwe nke Naịsia. Mmadụ niile, anyị kwere n'otu Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa, ihe niile nke anya na-ahụ ma nke anya na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara Chineke, onye Nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, ya mụtara amụta, site n'ike nke mmụọ nsọ. O yi anụ arụ mmadụ nke nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary, wee mee ya mmadụ. N'ihi anyị, a kpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate. Ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu. Ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke Nna. Ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya ga-enwekwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị, onye na-enye ndụ, onye si na Nna na Ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na Nna na Ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie. Anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa na-abịa abịa. Amen. Anyị na-aja gị mma n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị o juru anyị anya. Ị nweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ebo Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Anyị niile na-aja gị mma, anyị na-aja gị mma n'ihi na ị mara mma. Ịhụnanya gị na obiọma gị o juru anyị anya. N'ezie, ị nweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Lift up your voice and begin to exalt the name of the Lord. Appreciate this God for helping you today. Kelee Chineke onye nyere gị ndụ na arụ isi ike, onye wetara gị n'ụbọchị tata isonye ndị nsọ ya n'ala ndị dị ndụ, ikpoku ya na ife ya ofufe. Kelee Chineke n'ihi mmeso ọma ya n'ebe ezinụlọ gị dị, malite n'ọnwa nke Jenụwarị ruo n'Ọgọst a, malite n'ụbọchị mbụ nke Ọgọst wee ruo n'ụbọchị taa. Ihe Chineke na-emere anyị, ọnụ anyị apụghị ịkọcha ya. Ọ dịghị ụzọ anyị ga-ezi wee kọcha ngozi Chineke. Kelee Chineke maka diocese anyị nke mere 20 years n'ụbọchị taa. Kelee Chineke maka Diocese of Lagos Mainland, maka ụbọchị niile nke diocese a, ma bishọp anyị nke pụrụ apụ nakwa nke nọ ugbu a, nakwa maka otuto nke ọgbakọ nsọ ya. Uplift the name of the Lord for this Diocese of Lagos Mainland on this 20th anniversary celebration today. Ọ bụ ihe Chineke mere anyị, ọ bụ ngozi Chineke nyere anyị, ọnụ anyị apụghị ịkọ ya. Ịma mma Chukwu, ọnụ apụghị ịkọ ya. Ịhụnanya ya karịrị anyị na nghọta. Udo nke ọ na-enye, ụwa apụghị inye ya.
o kwesịrị otuto. Haleluya. Ịma mma Chukwu ọ na-apụghị ịkọ ya, ịhụnanya ya karịrị anyị na nghọta. Udo nke ọ na-enye ụwa apụghị inye ya, o kwesịrị otuto. Haleluya. Ọ na-apụta ma ọ na-apụta n'ala apịtị. O mewo ka guzo n'elu oke nkume, o tinyewo apụta n'ọnụ nta. Abụ otuto. Haleluya. Achọrọ ka i welie olu gị ugbu a sị, Chineke onye amara, onye obi ebere, ka o cheta nkwa ya n'ime ndụ gị. Ihe ọbụla nke Chineke dere maka gị n'ọnwa nke Ọgọst a nke ka dị, si Chineke ka ha niile bịa na mmezu n'ebe ezinụlọ gị dị. Nkwa Chineke kwere gị n'afọ 2026, nkwa o kwere anyị n'ọnwa Ọgọst a, malite n'ụbọchị mbụ wee ruo na njedebe Ọgọst a, si Chineke ya mezuo uche ya.